Ndị Igbo ekenekwa m unu. Asị m nke onye chi ya zelu. Anyị nọrọ na asọmụbụ eze ga-akwụ ọtọ onye kwụrụ ọtọ nkwutuo ya. Onye enu bili, onye ana ebili. Nwa mmụọ biko emegbuna nwa mmadụ, nwa mmadụ emegbuna nwa mmụọ. Asị m egbe belu ugo belu, nke si ibinye ebe na nkụ gbajisie ya. Nke onye na-eme ya mebe nke dị mma n'oji ọfọ ga-ana. Nwesị ka m pụta n'ụbọchị nke taa maka na o nwere ife na-agba m ezigbote anya mmiri. Nna mụrụ ka ị ga-esi wee mee ya bụ ife. Mana nna ya Chukwu okike obiọma, chi ụmụ Igbo be anyị, nọọsụ ya bụ onye ga-agbatala ya ọsọ enyemaka. Tinyekwana anyị niile n'ime obi ya bụ echiche dị mma ka nke anyị na-eme na-abụ nke dị mma. Nwesị biko ụdị mgba ụmụ be anyị na-agba onwe anyị bụ ụmụ Igbo ọ dịrọ mma. Ị na-anya n'ụwa gburugburu, sọsọ ebe ife dị njọ na-eme kachasị na-ede n'ụwa niile bụ anyị nwa bụ ndị Igbo. Ofu mkpụrụ ịfụnanya dịrọ n'etiti anyị bụ ndị Igbo. Kedu ife kpatara ya bụ ife? Oke ọchịchọ karịa ife a na-eme ka esi egbuzi mmadụ dịzi otu anụ wee si egbu anụ ọkụkọ. Mmadụ fuo ka o gbupịa dịka o nwere ife. Igbuzi mmadụ enwere ife ọ dị ka be anyị. Kilikili ife na-adịchara mma mgbe izizi mgbe gara aga ọ na-abụ anụ na ome a na-asị na gịnị bụ nka na kịta azụ nwezi ihe eji ife niile a wee kpọrọ ajọ ife niile dị n'ụwa. Anyị nọchade mgbe anyị ga-akata ala ụmụazị anyị kedu ife fa ga-amụrụ n'ime anyị ka onye ọbụla na-emezi nke gbasara ya nke soli ọ na-eme o chefuo na enwe the younger ones and the young shall grow. Kedu ezigbote ntọ na anụ edobelu fa ga-eji wee too. Kilikili ụmụazị fa niile onwezi onye na-eme ajọ ife niile dị n'ụwa abachagofe isi. Ife dị njọ karịa na n'ebe anyị ndị Igbo. Dịgodị ka isi achụala anyị na mba niile. Ị gaa na mba ofesi, India, China, even in this Western world, sọ ndị Igbo bụ nsogbu ụwa. Ọ bụrụ kilikili ajọ omume anyị na-eme na-adịrọ mma. Anyị bịakwa na be nke anyị a na-egbusisi onwe anyị. Ụfụ mkpụrụ ịfụnanya adịrọzi. Ndị na-ekwu mana ekwucha dịka mmiri a na-agba n'okwute ife na-eme aka na-eme otu a ka ọ ga-adịzi. Onye ọbụla na-agba onwe ya mgba. Onwere onye chọrọ itinye anya ọfụma ka amala ife dị mma a ga-eme. Ebulu sọnsọ ị na-eme nkewa. Ndị nke a sị na ndị a bụ ndị ụka, ndị nke a sị na abụ ndị omenala, ndị nke a sị na fa bụ ndị nka. Na-ebute nsogbu. Ndị a na-akọ nda, ndị a na-akọ nda. Kedu ka ị ga-esi nwee ya bụ ịfụnanya? Onye efu na ife dịlụ nwanne ya ọkpọta ndị otu ya fa na-agba onye nwa mgba na ife dịlụ nwanne ya mma ọkpọta ndị otu ya fa na-agba onye nwa mgba. Na-ekwu ma nke bụ eziokwu ma nke na-abụrụ eziokwu. Ka ọ bụrụ na a na-eme nnọọ ife niile anyakọtacha. Ọ bụrụ ndị kwuru okwu a na-asị na nyama the smell. Ndị Igbo na-akpụtọsi gị ife niile na anị. Ndị Igbo be anyị sọsọ ife unu na-alụ bụ sọsọ kedu nnọgide na-asị aghọtara m. Onye pụtagodi ụfọdụ ndị mmadụ na-abụ ma ndị nke na-ekwu onye pụta ndị nke na-ekwu nke fa na-ekwu apụta otu ị ga-esi na-ekwu maka nwanne gị. Unu amakwa na ndị nọ n'akụkụ na-abụrụ ndị tribe na-ekiri unu ha na-afụ unu asị ndị na-aṅụchala ala ndị na-aṅụrụ ala nnefa ndị na-enwechara ọgụgụ isi. Onye pụta n'iru akwụkwọ na-ekwu ụdị okwu ị ga na-ekwu otu ị ga-esi na-ekwu okwu ị na-ekwu okwu ka ọ na ịnọchara. Mgbe ị ga-akata arụ ị na-afụ ife ị ga na-asị ọ gị mere ya. Ihe niile abụrụ ihe na-emecha mmadụ ọ dị ka ọwara anya. Inwe anya abụrụ mmadụ ị na-ekwu okwu ka onye na-enwere ọgụgụ isi.
ịpụta ị na-ekwu maka mmadụ, ị na-ekwu ka a ga-asị iche nọ na ikwuchechiri ya, kwutecha ya otu ahụ isi kwuo ya ka onye na-enwero onye uche ya na-adịrọ. Iche nọ ya ga-eme gị akpọ gị na ịbụ king maọbụ akpọ gị na ịbụ queen. Onye ọbụla bụ onye nwe prestige and dignity na-ekwu okwu. Onye nụ ebe ị na-ekwu okwu, onye ga-ezigbote ugwu. Ụmụ omume niile anyị na-eme, anyị na-eche na anyị macha ife anyị na-eme, na-akpụta ugwu mmadụ n'ala. Otu isi emekwasị mmadụ ibe gị omume, otu isi agwa ibe gị okwu, ọkacha na ịpụta ebe ndị mmadụ na otu isi ekwu okwu, ịpụta n'iru akwụkwọ otu isi ekwu okwu. Anyị nwa bụ ndị Igbo, anyị nidikwala ọzụzụ, anyị ka nidila ọzụzụ. Amamife kọrọ ụfọdụ ndị be anyị bụ ụmụ Igbo. Ife niile ife niile ọ dị nnọọ ka ife niile kpụtọsịsị ya naanị mebichezi. Nnọgide na-asị kedu ife anyị ga-akụziri the younger ones, ndị nke na-etopụta etopụta. Onwere ife fa ji, onwere ife a na-akụziri fa. Ndị nke a na ebe a na-agba ndị nke ha na-agba mgba, ndị nke a na ebe a na-ele ambush, ndị nke ha na-ejide na-egbusisi, na-ele parts human being. Ndị nke a na ebe a na-eme nke ha na-eme, ma mbụ ndị nke na-eme ritualist. Otu a ka ụwa ga-esizi dịrị. Udo adịghịzi n'etiti ndị nke anyị. Ụjọ ju ebe niile. Ọ na-abịa ife megide megide, ndị okenye bụ ndị nwere ọgụgụ isi ma ife asị ife nka asị okenye ọnọsikwa. Ndị okenye ife nka ndị okenye anọsikwa. Kedu ka ị ga-esi wee ihe niile a na-eme na anị be anyị, ka ị ga-esi wee hazie ụfọdụ ihe? Ndị nke akọrọ nke ha akọwa just ihe ndị be anyị nọ bụ sọsọ ifefe ga na-eme bụ ị na-ebute ntisa na nghasa. Onye ifu ihe na-eme na-adụrọ m otu ị ga-esi wee pụta na-ekwu na ị na-eme na ị na-ahazi. Ọ bụla ife ị na-ebute bụ division. Ọ bụla ife ị na-ebute bụ division. Ị na-ebute misunderstanding, disagreement. Ife ga-aba na-eme ndị nke anọ, there will be no understanding between us. Cheki godi gị nwa na-eme ya, ife ọ ga-ebute udo. Ọ bụ na mmadụ ekwetara na nke gị, that means no way. Ihe a bụrụ a good spirit. Onye ọbụla nwee good spirit ga na-achịkọta, na-achọ ka ị ga-esi na-eme ka enwee peace of mind, enwee peace in the society. Not a na-enwe division, a na-enwe misunderstanding, argument a na-aga, a na-enwe tangible agreement. Ọ dụrọ mma. Ọ na-abụ nnọgide. Ọ bụrụ na a na-ekwu ya na a na-ekwu ya, no, to put in action. Ịpụta ịna-ayafu iburu blame bukwesi on someone na-abụrụ onye bụ ya nọ ya bụ problem. Ụfọdụ pụtasị na ndị ụka bụ ndị butere nsogbu n'ụwa. Apart from Igbo land, problem enwe na the whole world. Apart from na Western world na ha dịgo systemized, the same problem is happening everywhere. The same problem is happening everywhere. They're not putting a blame on people. Because anything if name exists in this life, we're good and bad one. You cannot blame one particular people. No happen in ebute so in ebute confusion, in ebute misunderstanding, in a defending in a defend. Why no way true na onye ọbụla ma na ọ bụ ka ka ga-esi kwuo ya n'ịbụ an ambassador of peace. Nature ka enwe society, enwe peace, ka enwe peace in the society. Imanda na aga so straight. Imanda na aga so one way traffic. You can generalize things. Amalu ndị bụ ndị na-make peace in the land. Amalu dey isi mee ka enwe that peace need. Na-ebute abịa na Igbo by a lot of things have turned upside down.
some part of our land ụfọdụ enwego ebe some parts adịgo disastrous, onwezi anything name exist. Ọ bụrụ a lot of some people jikwa onwe fa aka ọnụ n'otu aka fa si chọ ka ife asị ụta na-adị, ha na-intimidate, na-humiliate, na-ebully some people in the land. People are dying silently. Even at this time I'm even saying this, some lives have been wasting. How are we going to solve this issue? Kedu ka ị ga-esi solve all this problem? Ụmụ Igbo be anyị, anyị ga-atọ na ị na-ayasa anyị amadị together, anyị ga-atọ ịdị scattered. That means there will be no way to have peace. The issues will continue to be like that. It is hard time. Everyone will have to rethink. Let us come together to think. All this evil thing happening around around our land. Let us think and know how we are going to sort it out. Know where and how. Because all these problems, I know that some people know the source, how they will sort it out. Just that, for that actually, if maybe some might have gaining from it, they don't care. Nobody knows tomorrow. It might come to you tomorrow and nobody will be able to help you when it will be your own turn. Now, all these things now happen here and there. All this evil, all those things, people na gang, onye putofu, ama afuzia, the next thing ebu onye obrokwe a good life. Onye putako ya omalu kegesi, ka amalu tegesi sort a BD plan. They will start planning how to terminate the person. Onye ga-epu elu n'ụwa, onye ga-epu elu. Onye ọbụla makwa na also not be involved na this evil na happening in our land. It is better nunu jikokwala aka ọnụ wee bido rethink ya that this shall not continue. Ọ dịrọ mma ụmụ Igbo be anyị, ọ dịrọ mma. So si phone ga na-achọ bụ nigodi this young boy a na-akpọ Magnet, nigodi ka esi this no fish something ka esi wee gbuo ya. Gịnị ka o mee? Onye na-egbu mmadụ malụkwa echi, o nwekwa ike oluti ya echi. Na onwekwa onye ga-ekwu elu n'ụwa. Unu achụalizi, unu egbuzi n'ụmụ Igbo be anyị, unu egbuchegokwa young boy, unu egbuchegokwa ndị Igbo jibiri. Ọ dịrọkwanụ mma. Asịkwa m ka m bịa ndị niile ọ dị n'aka, ụtọ ọbụla ọ dị, ọ bụrụ na anyị na-ekwu okwu ekwugbu mmadụ, mana biko na ụmụ Igbo na-ayọkwa ebe ọbụla unu nọ, biko. Hey, ya lụ nke a na-emebe anyị, biko ya kwụsịzi anụ. Ụmụazị na-enwere ifefe ama, kirikiri ụmụazị na-egbusichefa, na-waste blood. This blood a na-awụfụcha. Onye ti obido speak. Because unu makwa na ọbala na yọkwa for vengeance. Obido for vengeance. So you start crying for vengeance. Dụrọnụ mma. Ọbala na-akwafe akalia. Ọ dị too much. Ọkwa ya ka nwa ada na Igbo Jemon ji sikwa ka mpụta. Mụ anụ abụrụ m the type na like ịpụta na-ekwu. Mana a na-akwa gị pụta bịa kwuo. It's not my type. This is not my lifestyle.
It's not my lifestyle. Alụ na-eme na anị be anyị. Mmadụ kwesịrị ikwu okwu. I am for peace. I am for peace. Ọpịa ka nsị ka mpụta nke onye chi ya zelu. Onye nụlụnụ ma biko ịnụ ya tinyekwu ya n'ọrụ. Elụmaka gbasaa. Anyị na-ekwukwa maka ọdịmma nke be anyị. Ka ọ dịla n'Igbo be anyị mma. Mmụọ anị be anyị Chukwu ụmụ Igbo ga na-edu ụmụ Igbo niile ebe ọ bụla unu nọ